Across Nigeria lie diverse cultural festivities tied to traditional religious worship. One of such festivals celebrated prominently in southeastern Nigeria is Ikeji Arondizuogu. The festival is an annual event. The dates are decided by the village monarchs and elders. In some years, it coincides with the Easter celebration, though the two events are not linked. And here omenala wo onye toto otokunye amụrụ anyị na Arondizuogu. Ihe awu ihe amụpụtara ya ifu ka ọ na-eme. Ndị nna nna anyị emekwe, ndị nna nna anyị emekwe, ndị nna anyị mee ya, and anyị nwee bidogo mewe ya. And all a tradition, we believe and we know that na ị na-eme omenala oya adịrị gị na mma. Eye na-efe Chukwu nwere onye si na ya adịrị, mana a lot of people will wrong impression about ndị Arondizuogu because na anyị na-eme ihe omenala. Ị nwere amarọ m obodo ihe akpọ na steeti anyị aka Izuogu aka ụka. Anyị na-eje ụka na-eme ihe omenala both in the ancient time and in the modern time. Omenala dị gboo. So ihe pụrụ anyị na-eme n'obi Okafọ ọgbaji ebe bịa meet m mgbe unu bịa wee bịa akpọrọ obi, the obi who for the general family, not Okafọ ọgbaji, is the general ọgbaji family. Ebe ahụ ka anyị na-eje mbọsị ọbụla wo egbugbu, anyị gbuchaa anụ nke eyi egburu ọgbaji, eyi egburu Stephen ọgbaji wụ nna nna m, anyị ejezie n'obi wee je gbuoro ndị nna nna m ha n'obi mee omenala. Then ebe ahụ ka ụmụnne niile na-abịa together ekpekọ ekpere ọnụ, gọọ ọfọ, gọọ ọjị ọganiru. So all ihe ifuru take replace there. A lot of people na-akpọ ya ritual, but o depends ụdị ritual ifiliri ọwụ, mana o nwere ihe ụka na-asọ nsọ anyị na-eme. Ayo,